Ana ekene kine swela moko TV. Otanwa bụ ha na-akwa nnukwu mmadụ. Bụ Ogbuefi Daniel. Eziechine. Amoko TV. Ezeonyia. Ya ndị ka esi eme. Ọ anabu ya na abọ. Ọ ihe a na-ekwu a na-eme. Ọ na anabu m ga na abọ kama na anyị na-eme ka ọ dị mma. Ndị ihe a na-emeta nwa. Ihe na-emeta nwa bụ na anyị na-eme funeral burial Eziechine akwamozu ya. Na-achị ibe ọ bụ na Eziechine anọkwa. O sebe ndị na akwacha anya ọcha na ọmụ nwere mmadụ. Yes. Ndị ichie na ndị ọzọkwa ya na ha anyị nọkọ ọnụ. Anyị nwa bụ ndị dị ndụ na-emakwa n'ebe anyị nọ na onweghị ugwu anyị ji onye nwere ahụ. Yes. Maka ọ na-abụ mmadụ na-ejekwa ihe ọ na-amụta ihe n'ebe ya ga-etekwe afọ ite. Ị na-achị Chineke dị ụbọchị keta nwa. Ike bụ ihe anyị nọ. Ihe eshigbola akarịgo. Ihe dị iche iche. Na ihu na ite a na-ekichefugo ihe dị ya. Ihe ndị ọzọ. So I can give you update. If you go studio in car. So Kines will line Amoko TV. I can never an update. Yabu Meshi Aga. Yana Shig Wakaya High. I'm not done. And they who shishly I return Wakaya Malkasha as such a high. I share rice. She has two. She has sauce. Beer jibbo. Ejimala. Wow, ndị ka ndị mma agaba hafu ibe ya. Ofe ochiri ofe nsala, shie onugbu, shie ogbono. Pepper soup. Oh, chicken pepper soup. Yes, chicken pepper soup. Okay. And I made them do Ogbuefi. Oh. Personal for them because buy nnukwu nwolo okay. No Ogbuefi. Yes. Okay. Aye kene ndị ka na-ehe okwu na-agwa ndị na-abịa eso elu nka nọ elu nọ taa nwa ndị ihe na-agwa ha ndị shi ebe dị iche iche. Na-agwa ha bụ na Chineke ga-chigbukwa ihe iwu bụ onye. Ana ọkwa niile fụgwa ya kedebe na moto ga paakịrị n'ụzọ ezi niile ejigbo eju. Bere m n'isi ha bụ na okwu ha jiri ọbịa bụ ihe ha ga-eji na alụkwe ihe dị mma because ihe anyị na-emebi ihe dị mma mpa anyị nwụrụ dị 105 so o riri be anyị